Chief John Ofodile Agụlụ ekwupụtago ebumnobi ya ịzọ ọkwa onye eze ọdịnala Ụmụnya bụ nke onwe ya nọ na ya ugbu a. Ya bụ onye omepụrụ onye ọ na-ahịara ha mara bụ onye ji aka ya wee rụọ St. Teresa's High School Ụmụnya maka ndị obodo ha na-azọ ọkpụkpọ oku ndị Ụmụnya na-akpọ ya ka ọ bịa nọkwasị n'oche eze ọdịnala ha. Onye ọla bụ Damian Egwuọnwụ kọrọ anyị akụkọ a ka abịa ihe si wee mee. Chief Agụlụ bụ onye bịara n'isi ọnọdụ obodo ahụ bụ nke ndị mmadụ sonyere ha wee gagharịa na ụzọ dị iche iche nke dị n'Ụmụnya. Ndị Ụmụnya nwere aṅụrị n'ihi na o kwenyere ịchị ya bụ obodo. N'okwu nke ya, onye ndu ndị ntorobịa Maazị Oke Igbo Egbunam kọwara njikere ndị Ụmụnya dị ịnabata ya dịka igwe ha. N'okwu nke ya, onye woman leader Oriakụ Veronica Okafọ gosipụtakwara afọ ojuju ya dịka ewepụtara akụ nne ya ka ọ bụrụ eze ọdịnala nke Ụmụnya.